ajụjụ ka mụ ji bịa n'ụlọ ogini batala oge ụfọdụ Igbo bụ anyị jem anyị ifele ogini batala oge ụfọdụ asụsụ Igbo jem anyị ifele mele onye Igbo fụ onye na-asụ Igbo ọ bụ fụ onye ji Igbo agụ egwu ọsị ya na ọ dị lokal ọsịrọ ya na ọ dị lokal ọsị ya na ọ dị Igbo tik ọsịrọ ya na ọ dị Igbo tik ọsị ya na ọ bụ onye ime obodo manya bụ onye jide asụsụ ndị ọzọ ọ na-asụ ya sekwu aka ọ na-amagazi ka nna-ajụ okwu Igbo kwuru okwu wee sị onye gbọbanye ọkpọkọlọ ewelu ya kpụpụ afịfịa n'ụlọ ya ya bụ na iweta m uke na-asụ Igbo kpọọ m onye Igbo ka mbụ ana Nnewi to be precise ana-edowe mgbategụla ịma na nwafọ Orizu ọ bụ onye Igbo Igwe Kenneth Orizu ọ bụ onye Igbo Dr. Cletus Ibeto ọ bụ onye Igbo Innocent Limited ọ bụ onye Igbo Chikasin Limited ọ bụ onye Igbo Sakenu Mmadụ ọ bụ Senator Dr. Ifeanyi Ụba ọ bụ onye Igbo Ezikolo Mmụọ ọ bụ onye Igbo Ozigbo Ndụ n'Ugbo ọ bụ onye Igbo Chief Emeka Ọfọ ọ bụ onye Igbo Chief Osita Ọsadebe ọ bụ onye Igbo Oliver Digogwe ọ bụ onye Igbo Ali Chukwuma ọ bụ onye Igbo Celestine Ugwu ọ bụ onye Igbo Mfulebo n'abalị ya ọ bụ onye Igbo Binezege ọ bụ onye Igbo